Chakego n'odogwu abụrụ ahụ maka nwa bịara ụwa chawago maka ugo bụzụ ọchake nwa so n'ihe na-ekwu n'ihe nwere oge ihe ma nwata etogo nwa bịara ụwa etonitego onye bịara ụwa na-ayọ Chukwu nwa bịara ụwa na-ayọ Chukwu ọganiru ihe anyị na-ayọ dị n'aka Chukwu ihe nwata chọrọ dị n'aka Olisa kere ụwa ka anyị na-ayọ nwata goribe n'ube ga-elugo onye ọsọrọ ọsọ chi gị onye owere ọka ya njọ ebere nne na-emelu nwa ya nne n'ụwa Chukwu Olisa anyị n'ụwa m ndụ n'ihe ọganiru anyị yọ nne na yọrụ nwa ya n'ụwa Chukwu Olisa anyị n'ụwa m ndụ n'ihe ọganiru ọ bụrụ na nwa dị ndụ m ọfụma ihe nne na-ekwu bụ na nwata etogo ọ bụrụ na nwa dị ndụ m ọfụma ihe nne na-ekwuzi bụ na nwa m etogo ma bịara ụwa etonitego nwata etogo ma bịara ụwa gafọ ife ọma nwata etogo ma bịara ụwa gafọ ife ọma nwata etogo orekwelugo na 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 nwata etogo nwata etogo nwa bịara ụwa gafọ ife ọma nwata etogo obono ọbọra n'okwu ọnụ emebe mmebe amala onye bụ onye ọbọno ọbọra bụ n'okwu ọnụ emebe mmebe amala onye ka onye maka nwata etogo nwa bụrụzi obere nwa na-enwe ihe ukwu maka nwata etogo nwa bụrụzi obere nwa na-eme ihe ukwu maka nwata etogo nwa bịara ụwa kwurugo I see Thailand anya banye South I see South anya ba Dubai I see Dubai anya eluo China from China to Malaysia from Malaysia to Miami mechi akwụkwọ na America maka nwata etogo na nwa bụrụzi nwa nwata etogo nwa bịara ụwa gafọ ife ọma nwata etogo nwa bịara ụwa gafọ ife ọma nwata etogo orekwelugo na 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 nwata etogo nwata etogo nwa bịara
ifeọma nwata etogo mgbe anyị bụ nwa anyị na-asa alụ n'afọ n'afọ anyị gwụrụ egwu ọnwa anyị siri nri aja maka na anyị bụ nwa mana anyị etonite mebe ihe dị iche wee dị maka ike narị n'ụmụaka ike narị na nwatakịrị wee nwa bịara ụwa ga-afụ n'ụzọ wee nwa bịara ụwa ga-eje n'mba nwa bịara ụwa ga-akpata ego polisi na amị nọ na geti na-eche nche maka nwata etogo Ferrari na Bugatti mana aka paki maka nwata etogo Bukuresi na mansion ka nwa lụrụ alụ maka nwata etogo ma bịara ụwa etogo nwata akwụkwọ ụgwọ oji wa bịara ụwa akwụkwọ histu ịfụ nwata n'iru ọlụ ịmalụ na nwa dị minu na-ada egwuregwu chacha ihe a na-eme adịrịzi ọ dị izu ọ bụrụ ihe ụmụaka na nwa bịara ụwa na ọ ga-etolili ihe a na-eme adịrịzi ọ dị izu ọ bụrụ ihe ụmụaka na nwa bịara ụwa amasịgwa akwa ike nwa bịara ụwa ga-afụ ife ọma wee nwa bịara ụwa ga-akpata ego wee nwa gbalụ mbọ ga-eburu ike wee nwa bịara ụwa ga-adị nnukwu ka anyị akọnetigo ka anyị abago ife bala aba abago ife kọnetila kọnetigo no disconnection na anyị akọnetigo maka nwata etogo nwa bịara ụwa ga-afụ ifeọma nwata etogo nwa bịara ụwa ga-afụ ifeọma nwata etogo orekwelugo na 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 nwata etogo nwata etogo nwata etogo nwa bịara ụwa ga-afụ ifeọma nwata etogo obodo a na-akọnfamụ n'ihi na ọkpara akụ na nwa nwata kpata ego n'ụwa na-eri ego obodo a na-akụrụ ya aka n'ihi na ọkpara akụ na nwa nwa lụrụ na abụrụ obere nwa nwa gbalụ moto abụrụ obere nwa nwoke nụrụ nwaanyị ọbụrụ obere nwa ime ife ọ na-egosi bụ na nwata etogo nwaanyị lụrụ gị n'ụdị n'ụdị ime ife ọ na-egosi bụ na nwata etogo onye gụsị akwụkwọ nwaọlụ ime ife ọ na-egosi bụ na nwata etogo onye zụsị afọ esetụrụ onye mma ime ife ọ na-egosi bụ na nwata etogo onye metala akụwa na-ata n'ụlọ ime ife ọ na-egosi bụ na nwata etogo nwata kọnetigo nwata abanyego ime ife ọ na-egosi bụ na nwata etogo ife bala aba abanyego ejila ọnụ etinye azụ n'ofe ejila ọnụ eme ọgaranya bụ omume ife onye melụ ka eji bụ ọgaranya ife onye melụ ka o ji asọ odogwu abụrụ ọka inem odogwu abụrụ egwu ụmụaka wodirizi nwata ito eto abụrụ isi n'aja ọ bụ ya ọgụ nne na-agbalụ nwe ya a na-akọlụ mmadụ akọlụ n'osinachi yo nwa ga-eto eto ga-aka n'obi nwa ga-eto eto ga-esi ike jide obi ya aka
maka ife ọ ga-ezu n'ụzọ karịrị akarị. Ọ ga-ezu agwọ na-akpị n'ụzọ, ọ ga-ezu mmụọ n'ụzọ, ọ ga-etinye ọgba n'okwu, eziokwu ọkụ ga-elekwu ya. Ikekwe ọma ihe mma n'aka, ha ncha bụ akụkọ nwa ga-akọ na ọ bụrụ ọgụ nne na-agbalụ onwe ya, a na-akọrịa mmadụ akọlụ n'osinachi. Ogologo abụrụ na nwa m etogo, mbụmbụ abụrụ na nwa m pelu mpe, ma ifuru dị mkpa ịnụ isi ego maka nwata etogo. Nwata etogo nwa bịa n'ụwa gafe ife ọma. Nwata etogo obodo kwelugo na nwata etogo, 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 ichezokwo na nwata etogo, obodo kwelugo na nwata etogo, imalugwelu na nwata etogo, obodo kwelugo na nwata etogo, obodo kwelugo na nwata etogo, obodo kwelugo na nwata etogo, obodo kwetego na nwata etogo, obodo kwelugo na nwata etogo, imana nwata etogo. Nwata etogo nwa bịa n'ụwa gafe ife ọma. Nwata etogo ije n'ụwa n'osinachi na mmadụ akalụ n'ụbọchị, maka na ife onye ga-abụ ka ọ ga-abụ. Chukwu kelu mmadụ amaghị ihe ọ ga-abụ n'ụwa nke a. Onye lụọ lie, onye lụọ lie, onye lụrụ ọlụ ga-elu ọlụ ụwa. Onye lụọ lie, onye lụọ lie, onye lụọ lie, onye lụrụ ọlụ ga-elu ọlụ ụwa. Onye lụọ lie, onye lụọ lie, onye lụọ lie, onye lụrụ ọlụ ga-elu ọlụ ụwa. Onye lụọ lie, onye lụọ lie n'ụwa. Onye lụọ lie, onye lụrụ ọlụ ga-elu ọlụ ụwa. Onye lụọ lie, onye bịara ụwa gbaba mbọ kwụba aka n'ọtọ. Onye gbalụ mbọ n'ụwa o ka Chukwu na-agọzi, maka na ibe onye na-eme n'ụwa ka eji ama onye ọ bụ. Olu dị mma n'ụwa o, olu dị mma n'ụwa o, na o nwere ụgbọ olu dị mma n'ụwa o. Ibe onye melụ n'ụwa ka ọ na-egbu n'agụchi ya. Imete mma o na gị na mma ya na, imete njọ na gị na njọ ya na. Nkonye omele oburu chi ya, nkonye omele obu n'agaluchi ya. Onye kụwa ọka n'ubi, emesịa na ọka ka ọ ga-aghọlụ. Onye kọlụ ji ga-egbulu ji, maka na onye zụrụ oke ọfịa na ọ ga-ata oke ọka. Onye fụrụ ọkụ ga-na-anwụlụ, ibe onye na-emedu ya eje. Ọlụ dị mma nwere ụgbọ ọlụ dị mma. Obodo kwelugo one n'ụwa bụ onye lụọ lie, onye lụọ lie, onye lụrụ ọlụ ga-elu ọlụ ụwa. Onye lụọ lie, onye lụọ lie, onye lụọ lie, onye lụrụ ọlụ ga-elu ọlụ ụwa. Onye lụọ lie, onye lụọ lie dị n'ụwa. Onye lụọ lie, onye lụrụ ọlụ ga-elu ọlụ ụwa. Onye lụọ lie, elu ụwa bụ onye lụọ lie, onye lụọ lie, onye lụrụ ọlụ ga-elu ọlụ ụwa. Onye lụọ lie, ejewe m ije egwu n'ụwa o. Anyị begwu anyị na-etiri olu etiri Igbo ji adazi na n'Ọsha na Anambra steeti o. Ebe anyị na-achọ ndị meribe ọma, ndị meribe ọgọ, ndị meribe obodo na-achọ. Anyị wee ruo Obe vileji na-adazi enu, ebe anyị na-achọ ndị mele ọgọ. Anyị bara ubi ibe dị ọra, ọnya mụtara ibe azọta. Ya bụ ibe azọta wee mụta odogwu Chief Patrick ibe azọta. Ọkpara Ugo Chukwu tubelu na adazi.
ọgaranya nwere iwe onye Chukwu gọziri agọzi na ọ ga-adịrị gị mma maka ogologo ndụ na-arụ isi ike ka Chukwu jiwara ọjị ọlụ dị mma n'ụwa o n'onwere ụgbọ ọlụ dị mma ewu Patrik ezi nwa bụ ibe azọta na ọ gbalụ mbọ ọfụma wee mebe ibe dị mma Chukwu wee gọzie nye obodo kụba aka o anyị wee kpọọ onye lụọ olie maka onye wụlụ ọkụ ga na nwụrụ onye ebula achala onye ebula onye abọ n'ibi ya onye itoli o mesịrị chọọ nwaanyị ọka anụ o wee jebe ebe iloghalụ wee nụta achala ugo dị mma stainless nwaanyị ọma elegant woman nwaanyị emela ọgọ Mrs. Elizabeth Afulenu ibe azọta mmasị bụ iloghalụ nwaanyị dị mma ọ nọ n'igwe ụmụ agbala ada ndị bụ iloghalụ Chukwu si n'ọmụmụ nwoke na nwaanyị wee gọzie ebe Chukwu nyere ume nwoke na-ese na nwaanyị na-atọ Chief Wilfred ibe azọta Yezuzọ ugo dị n'obi Yezuzọ ibe melụ mma na-adazi na mụ na ga-edo ụsọ Idi Amin Managing Director Amin Group of Company Nigeria Limited ọgaranya nwere iwe ọgaranya nwere ego onye na-ekwu nwere ibe ọ na-eme Mrs. Nọnyelu Mọkpala Diamond Lady ada mụrụ obi ibe azọta ada na-eri ukwu anụ nwaanyị mma mba na Chief Obiọla ibe azọta meka ọ dị mma na-adazi obido na ọnwụ melụ mmadụ ncha ọnwụ melụ mmadụ alụ ibe melụ ọnwụ na-enu ụwa ijebe ije dị mma ọyịmụ na anụ udo Mrs. Agatha Ibeki ọdụkọ na mba ada na-eri ukwu anụ ada mụrụ bụ ibe azọta ka ndị bụ ibe azọta na-amụ n'nwa ya mma Yeguma chọwa odogwu Chief Ikechukwu ibe azọta ọyịmụ nwa ka mma Yezu ụzọ chiagha Yezu ụzọ bụ ụzọ Yezu ụzọ eji amatụ Yezu ụzọ Ikemba ndị Igbo na Lagos State CEO Service Energy Nigeria Limited CEO Magic Wheels Nigeria Limited ọgaranya n'inwere ibe Chief Baka ibe azọta Yezuzọ aka ekpuchi ọnwa aka ekpuchi ọnwa aka dị ekpuchi ọnwa na-enu ụwa ibe adịrọ ka nwanne osisi eyiri ọjị na anụ eyiri enyi aka ekpuchi ọnwa aka ekpuchi ọnwa aka ekpuchi ọnwa aka dị ekpuchila ọnwa ibe sọlụ mmiri so n'ụwa emecheli na ọnwa ya etirili abịdị ọkanga ebiti ndị Igbo bịa welu oji egbe azụ okwu agụji egbe welụgbọ mgbuchala ọnwụ ya oyima aka ekpuchi ọnwa onye ji gị ji mmanwụ onye so gị so odogwu oyima ụbana na mebụlụ Igbo anawa Brazil ka nzụta odogwu chọrọ otu Igbo egwu merụ Brazil ka nzụta oyim ya ka mmedela onwe m n'elu ụwa bụ
egwu na ọbịalube gị Chifebele Chukwu Igbo Azọta Yesu ụzọ nwafe nna na-adazi eze na-abụ okirikiri ka ebugharịsị adọba ụlọ manụ na-adazi oyimụ dọla na Brazil a na-adị mbuni ibu ebola agụ na nọsha ụnabụla agụ ibu ọgụ n'ọnụ ebugharịsị adọba Yezu onye anọ na nkịtị Triple M money making machine ọgaranya nwere iwe chairman anọcha local gọọmenti na Brazil niile na ọ ga-adịrị gị mma oyim gike egwu na-akpọtụrụ ijebe nye bụ ojide ebuneghi n'ụna ọnụ na-ebuneghi nye ji gị ji odogwu ọ ga-adịrị gị mma onye bụba Mrs. Ụka maka Chukwu nọ ọdụdụ nwa na-eri ego na-abịa Igbo Azọta ọ ga-adịrị gị mma ada ụbalụ ugo Chukwu tubelu ezi onye nwebe aṅụrị maka na Chukwu na omegolo gị ikpe iyọrọ ya n'ahịa ya okwu na-agwa ụmụ ụwa okwu na-agwa ndị Igbo ịmara ibe ị ga-emelụ nna gị na nne mụrụ gị melụba na ndụ ababụ n'anya nọbụrụ mgbe ba mụsịrị ịkpọba ndị apams ka abụba ozu bubekuli mfanụ ofere ijibe mmanya si onye ọbụla Igbo lili na nna gị alụka ibe nna ajụ n'elu ụwa kere ihe imelu onye bụ isi bụrụ ogidi mgbe ọ dị ndụ ụwa bụ kọleji onye lụwolie onye lụwolie onye lụrụ gelu ụwa bụ onye lụwolie onye lụwolie onye lụwolie onye lụrụ gelu ụwa bụ onye lụwolie elu ụwa bụ onye lụwolie onye lụwolie onye lụrụ gelu ụwa bụ onye lụwolie onye lụwolie onye lụwolie onye lụrụ gelu ụwa bụ onye lụwolie ụlọ mmanụ si mụ kene ndị oyi ya niile ndị ọbụrụ n'anya na ndị bụrụ ya n'anya na ndị odogwu Chief Chukwudi Eze onye ọ dịle Yezu ụzọ nna bụ odogwu na-adazi enu ka isi gị ugwa ọchịla ọzụwo na-adazi niile ilu na Brazil ndị adazi niile na-eme ọfụma bụ ndị be nna bụ ọgaranya akpala ego zuwọla o mepụrụ onye ibe na-arịala alụ nkwachi ukwu kwelu ndị adazi ụzọ Chukwu kwalụ na-adazi na ọ ga-adịrị gị mma wosimuke n'eli ya Chief Ikechukwu aka onye wetara n'ọka etiti oji ego eme ọchị oji ego eme ime arịa na ọ ga-adịrị gị mma ọgaranya ngada aka onye wetara ya ka eji esu ihe aka onye wetara ya ka e ga-eji nye onye ọbụ Chairman Chief Executive Officer Cabana Hotels na Asaba ebe anyị na-alacha oyele ebe anyị na-eri amịji aka Chief Chukwudi ka anyị ibe gwa ya na chi ya dị na mma Sintonia n'isi ọbịa ezigbo ọkụ aka dọla manụ na ị ga-adị oyim na ị nwere iwe onye ji ga-ada emere nkụja ije awele ama ebulu Igba na obeledu na anọcha ka nzukọ dogwu ogwevi Ifeanyị Tankwus nze nwalome wanụ na n'obeledu odogwu na Brazil ọ ga-adịrị gị mma ọ na-adị mma nwata lo ilulu ka ọ gazieli ya Chief Jude Danielo
ugo mmiri sala alụ n'ojoto onye ojoto n'ide mmiri mmanwụ ndị ilo mmanwụ ndị ilo mmanwụ wepụta obi ihe Brazil niile Chifu Uchenna Nzekwe wọbalọ nọ n'igwe na ndazio ọgaranya ngada ọgaranya n'inwere iwe wu ndị ogologo ọwụwa Basi ka nke n'elube ụmụnne nna ba ndị bibe azọta Mrs. Josephine Ibekwe Adamụrụ bibe azọta Chief Christopher Ibe Chief Edwin Ibe ụmụnne ọkpara Ugochukwu tubelu na ndazi ọ ga-adị nụnụ mma ọyịmụmba ndị ọma na mama ntiri onye bụ egwu nwechesa nwanne m oke nwanne akụlụ ji ide ebube n'iga adị Chifu onye kachukwu nnọli omenyila akụlụ na n'ọchịa omenyila akụlụ ji ide ebube meza ya ndị akụlụ niile ọ ga-adịle gị mma ijebe nwanne m ojide egwu n'ehi ịnaba nwanne m ọnụ na-egwu n'ehi egwu esi akụlụ bụ isuobịa ka anyị nọ n'egwugwu ka izụta odogwu maka ndị isuobịa na-enwe ego n'obodo oyibo Chifu mmadụ Abụchukwu Okoye odogwu amụlụ na Akụlụ village Isuofia ofu nwa na Isuobịa ụtarị ndị ilo ụtarị homanda blood akwụkwọ na Brazil niile o mere ibe anyị lọla n'omume amụlụ onye na-ego na Venezuela ọgaranya ngada enyi ọha na Colombia nwanne dị na mba na Paraguay obele nwa Chukwu gọzila agọzi obele nwa Chukwu nyere oke awa obele nwa Chukwu bunyere ego ụwa ibe anyị na-akọ n'ọbọ bụ ogologo ndụ ọ ga-adịrị gị mma ọyịmụmba na Ikechukwu si m kene Chief Ken Igbo Anụgo Ebube Dike n'Ọkịja Ebube Dike wosi m kene liye His Royal Majesty Chief Ebuka Ọnụnkwọ Eze ndị Igbo na Benin Republic ọgaranya Chiezọ na n'ikpego wosi m kene liye Chief Kosi Isiofia former Assistant Commissioner of Police Ichi Ugodi n'obi na-adazienu onye mụ bụ akasị mụ kene Chief Chijoko Keke ọnwa na China ọnwa n'ụmụọna oji ụmụ eme ọkọ oji mote ma ịbarịa ọnwa na-etili ọla niile na China ọgaranya ngada onye eji ema n'obodo ọnwa oyoko bụ ọnwa wosi m keneli ihe kenechi nwamba ọnụ eze ndị Igbo na Spanda odogwu n'Osumenyi ọgaranya na-eme ọgọ na gige egwu na Ashoje ọ ga-adịle gị mma oyimo mbana aka m Ogbuefi Maswelu Chijioke Nwoye oyim nwa welu ugo na nne Igbo nwa welu ugo na nne Igbo oyim welu ye gawa Chairman Managing Director Ajaka Holdings South Africa ebe abụghị na-ebute ego
ọbịa moto ka ị na-azụ ya na ibe eji eke ekike ibe eji mala ọgaranya kọmpini kwuru kọmpini emụtala ego kwuru ego ya ka eji wee mala odogwu ịmụma were udo dolamanụ egwu ka nọbụ unu ọyịmụma felu nna egwu na ọbe nna gị egwu na-akpatụrụ ndị be ibe azọta egwu anyị ji ije olu ji igbo ka anyị ji wee jebe alazi na be ibe azọta ndị mụlụ ọgaranya chipatiri gị ibe azọta ọgbara ugbo chukwu tubelu nwebe aṅụli na chukwu agọzikwo gị nne n'ụwa nwebe aṅụli ilulu ga-alụ onye nne n'ụwa dịka ọ bụrụ chukwu anya unu ma na enyi na-amụ enyi na mgbada na-amụta mgbada maka na ikenga ọgaranya na ọ na-eri oke mbi ikenga nwa ogbenye na-atọ ọchị ọchị osisi eyiri ọchị n'elu ụwa na anụ eyiri enyi nwebe aṅụrio ibe ọma na-eme na be gị onye lụwolie onye lụwolie onye lụrụ ọlụ ga-elu ọlụ ụwa onye lụwolie elu ụwa bụ onye lụwolie onye lụwolie onye lụrụ ọlụ ga-elu eweliwe elu ụwa bụ onye lụwolie onye lụwolie onye lụrụ ọlụ ga-elu ọlụ ụwa onye lụwolie elu ụwa bụ onye lụwolie elu onye lụwolie onye bụ onye lụwolie elu ụwa bụ onye lụwolie onye lụwolie onye lụrụ ọlụ ga-elu ọlụ ụwa onye lụwolie elu ụwa bụ onye lụwolie onye lụwolie onye lụrụ ọlụ ga-elu ọlụ ụwa onye cheta afụfọ talụ n'ụwa kpata ego na-ama nri ego eli n'ụwa mmadụ cheta ije ojelu n'ụwa kpata ego na ọma nri ego eli ije ego dị ọlụ mana ọnụ na-eri ọnụ ọkwadigo kọmite mana ọnụ na-eri ọnụ ọkwadigo kọmite ije ego dị ọlụ ọma mmiri adam osimiri maka osimiri dị ogbuo onye ego beze mana ego dị ọlụ ọma mmiri adam osimiri maka osimiri dị ogbuo onye ego beze mana ego dị ọlụ ịma na ọma mmiri adam osimiri maka osimiri dị ogbuo onye ego beze mana ego dị ọlụ ọma mmiri adam osimiri dị ogbuo onye ego beze mana ego dị ọlụ mgbata ego n'ọbụ n'ọlụ onye ego bụ eze mana anya bụ ego dị n'ọkụ ife onye nwere ego biko kwanyelu ya ugwu ego abụrụ ifuru maka ife ụlọ onye nwere ego biko kwanyelu ya ugwu na ọ dịrị ofere jaja n'elu ụwa ife ụlọ onye na-agba mbọ biko kwanyere ya ugwu na ọ dịrị ofere jaja n'elu ụwa ife a na-eme adịrị isi n'elu ụwa ọ dị ịzọbụrụ ifu maka ụfọdụ jelu ije ego na ụfọdụ jelu ije ego tọ ụfọdụ jelu meki enye
ụfọdụ jelu gbalaka ụfọdụ jelu jebe nga ụfọdụ jelu tinye isifa ije ego dị ọla ife na-eme ka ụwa mmalụ bụ na ije ego siri ike ife na-eme ka ụmụ ụwa mmalụ na ije ego bịara arụ onye ga-enwe ego ga-esi ike na onye ga-enwe ego ga-enwe obi ọ ga-ejide obi ya aka onye ga-enwe ego ga-esi ike na onye ga-enwe ego ga-enwe uche onye ga-enwe ego ga-anụ ndụmọdụ ije ego siri ike onye ga-enwe ego ga-akachite obi ọ dị ịbata ego n'ụwa ọ dị ka ijide high tension waya aka agafelu ọ dị ịbata ego n'ụwa ọ dị ka ijide high tension waya aka agafelu ụfọdụ jelu mekienye ụfọdụ jelu tụnye isi ụfọdụ jelu gbalaga ụfọdụ jelu mekienye ụfọdụ jelu tụnye isi ụfọdụ jelu gbalaga ego n'ọbala bụ nwanne ego n'ọbala na-alụkọ ọlụ maka na onye nwere ọbara onye afọ bụ onye mmụọ onye na-enwere ego onye nwụrụ anwụ ka ya mma onye na-enwere ọbara onye afọ bụ onye mmụọ onye na-enwere ego onye nwụrụ anwụ ka ya mma bifo onye nwere ego biko kwụnyere ya ugwu ọ dịrị ofele chacha n'ụwa ọma mmiri adam osimiri maka osimiri dị ogbuo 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 okokoko akwa na-ebele ego otu ịgbanwe agụla bịa okokoko otu ịgbanwe agụla bịa ka nke ọlụ m ife njisi na ego dị ọlụ ife njisi na ije ego dị ọlụ ife njisi na mkpata ego bụ ọlụ ife njisi na mkpata ego dị nnukwu onye ga-enwe ego ga-enwe uche onye ga-enwe ego ga-amanụ ife onye ga-enwe ego ga-anụ ndụmọdụ onye ga-enwe ego ga-akachite obi na ego abụrụ ngwongwo ụmụaka o nwere ofu nwoke nwere mmadụ atọ ndị na-azụrụ ya afịa apụta n'ofu mposi nwoke wee kpọọ ha si ha na ha ga-ana ike agụgụ ya elego shọpụ ihe dị n'ime ihe nafa ga-ana nafa bidozie nke ya ga-ejebe obodo oyibo ebe ụmụ ya nọ nafa na-enye nka nwoke wee bụ anụ ụlọ bute obele akpa ịtọ ya na envelopu atọ ye ya ụmụ bọyị n'ofu n'ofu si ya naba na ọ ga-adịrị fa mma mana o nwere okwu nwoke gwara ụfa onye mere n'akpa na envelopu ma ọ bụrụ n'olu ụlọ ịnụrụ okwu nwoke gwara ụfa onye mere n'akpa na envelopu ma ọ bụrụ n'olu ụlọ apụta nọ n'ụzọ onye nke izizi tụgharịba uche kedu ife ọka anyị tinyere n'akpa envelopu ọsanye emepe na-emepe ọ bụ cheki ka ọ bụ ego dị n'ime akpa na ngata envelopu mepe akpa ife m fụrụ nwelu na ọ bụ nke m nwatakịrị jiri nwayọọ mepe envelopu kwa akwụkwọ ime ife edelu na akwụkwọ
Read Deuteronomy chapter 8 verse 18. Na ọ ga-adịrị gị mma. Nwatakịrị were iwe wee mepe akpa wefu Baịbụl iwe wee so nwata arụ. Kwụsị na windo moto tụfuo envelopu na akpa gbala aka wee na were iwe wee na. Onye nke ịbụ ọgwụ erue n'ụlọ wee mepe envelopu ihe eme ife ọfọrọ n'akwụkwọ. Read Deuteronomy chapter 8 verse 18. Na ọ ga-adịrị gị mma. Nwatakịrị were iwe wee mepe akpa wefu Baịbụl iwe wee so nwata arụ. Wesu n'ụlọ gbapụ ọsọ gbapụta n'ilo suwe Baịbụl na envelopu ọkụ. Wefu ka o siri ije ego nwata gbala aka wee na. Onye nke ịtọ lụrụ n'ụlọ ọkpọ ndị be fa si na ọka esetụrụgo m. Onye elu m envelopu ya na obele akpa ọ sị m ụtọ ọnya n'ilu unu. Nwata tozie envelopu nwe ife ọfọrọ n'akwụkwọ. Read Deuteronomy chapter 8 verse 18. Na ọ ga-adịrị gị mma. Nwatakịrị were iwe wee mepe akpa wefu Baịbụl iwe wee so nwata arụ. O wee tie o wee kwuo ebe ọ bụ na ọka m ji Baịbụl due m ụlọ na m ga-agụ Baịbụl ka m mara ife dị n'ime ya. O wee sata ebe a sị ya gụwa ịmụ ife ọfụrụ n'ebe afọ bụlụ envelopu o mepe envelopu ofu cheki n'ime ya. Cheki $10 million ka ọ gị ya tinyere o ji wee du ya ụlọ. Wepụ otu afọ ka nwata si bụrụ ọgaranya n'elu ụwa o ije ego siri ike ndị ọzọ gba aka wee na. Onye ga-enwe ego ga-enwe uche, onye ga-enwe ego ga-amụ ife, onye ga-enwe ego ga-enwe ndidi ụwa o. Onye ga-enwe ego ga-enwe uche, onye ga-enwe ego ga-amụ ife, onye ga-enwe ego ga-enwe ndidi. Ọnụ ndụmọdụ ọma mmiri Adam osimiri maka osimiri dị okwu. Onye ego bụ eze mana ego dị ọrụ. Ọma mmiri Adam osimiri maka osimiri dị okwu. Onye ego bụ eze mana ego dị ọrụ. Ọma mmiri Adam osimiri maka osimiri dị okwu. Onye ego bụ eze mana ego dị ọrụ. Ịkpata ego inwe iru, ịkpata ego ịzaba ma nna gị. Onye ego bụ eze mana ego dị ọrụ. Mana ọma mmiri Adam osimiri maka osimiri dị okwu. Onye ego bụ eze mana ego dị ọrụ. Ọma mmiri Adam osimiri, ọma mmiri Adam osimiri. Onye ego bụ eze mana ego dị ọrụ. Ịkpata ego inwe iru, ịkpata ego etibere gị mkpụrụ. Onye ego bụ eze mana ego dị ọrụ. Ọma mmiri Adam osimiri maka osimiri erikenu. Onye ego bụ eze mana ego dị ọrụ. Ọma mmiri Adam osimiri maka osimiri dị okwu. Onye ego bụ eze mana ego dị ọrụ. Ịkpata ego inwe iru, ịkpata ego ịzaba ma nna gị. Onye ego bụ eze mana ego dị ọrụ.